Nna mekwekwana ka mgbachosa barakana o. Nna mekwekwana o ka mgbachosa ndụ barakala o. Dadi mekwekwana ka mgbachosa ndụ barakana o. Ekwekwana ka mgbachosa ndụ barakana o. Etena fade kwekwana ka mgbachosa ndụ barakana o. Nna mekwekwana ka mgbachosa ndụ barakana o. Ka mgbachosa ndụ barakana o. Eze kwekwana ka mgbachosa ndụ barakana o. Nna mekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa. Papa ekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa. Eze ebube ekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa o. Asị m gị ekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa. Chukwumose ekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa. Nna m ekwekwana ka ihe itinye n'ime m nọrọ n'ime nwa. Hello, my beloved people of God. May God bless you. May God bless you so much for following me in truth. For listening to me with your good mind. I want you to share this message. I have this story to tell you today that will help you so much. I have this story to tell you. Listen to me. God bless you. So, my beloved people of God, there is this story in Chore Korono, Uroka Paragebo. In any time in your life, any human being rises up against you, ekwekwana ka obi konopogi. Obi ga-adakwa na mba. Amakwukwa na onwe gị maka na anyị maara chi anyị na-efe. I want to tell you this. Whenever you are doing something good, be ready for people to point hand on you, to stone you, to assassinate your character, to do all sorts of things against you. Be ready for that, because if you go OCC, have you ever seen a tree without fruit and a mamboro? You see people throwing something on a tree that has no fruit. Have you ever seen it before? People only throw stone on a tree that has fruit because they need the fruit. If you are doing something good for God and people are not talking, that means you are working for the devil. You are not working for God. Because it will attract a lot of stuff. A lot of people in life don't like truth. And when you tell them the truth, they will fight you. They will fight you. So why will you be worried when you already know that? There's a position you will attain. You have to be ready for people to throw stone on you. I want to tell this story because of people who are easily deceived in life. Because of people who
easily, believe stories. Whenever you see somebody telling you story about somebody, character assassination, first of all, ask that person, why are you telling this story? What prompted you to tell this story? What is your reason for, coming up with this story? What do you want to achieve? Because there's no fire without smoke. There is this nun, and I titled this talk, The Fall and Rise of a Truthful Nun. There's this nun, this sister. This thing happened in one of the African countries. I don't want to say in Nigeria. Don't quote me wrong. It's Nigeria, but it happened in one of the African countries. There is this nun, very faithful nun, faithful sister. The whole congregation loves her because of her sincerity, because of her purity, because of the way she relates to other sisters in the community. And they did the election. During their chapter, they did the selection of a superior general, selection of the council of the congregation, the leaders of the congregation. Guess what? They appointed her. Not even appointment. They elected her, because there's difference between appointment and election. They elected her to be the superior general of the congregation. Somebody who is to take after the affairs of the congregation. As a leader, you cannot please everybody. As a leader, you cannot say you will not expel anybody. And when you can't just keep the person in the congregation, even though there are for doing nothing, just jealousy, hatred, envy. That's the truth. Or aselako kogidonya onwere no na iga gbashiterie o meritie yona. So everybody actually in a congregation o mean honor the bad. Na ifru mada sigi no onya na actually na congregation di ota. It could be no one vocation in that congregation. Chukwu eduru edugakwa ya ebe o nwere call vocation. Every sister, yes, I ain't trouble sister, but you had differentiate the charism, the apostolic, the spirituality of that congregation. They are different. If I know a kachuku, chuku poronyo kubru sister mana, unwekoburo if I want eba ha or ya buebe achoria, but mistakenly or geba, maybe for how to learn. So Mbeji we may appoint sister superior general ona achi ofuma. So when the group of sisters not like ro chichia, not like ro ife kosiachi imife famel fa we me mother accuse no be lesbian uno mo ife lesbian puta we may accuse. Unu ma ihe oputa na ba anyi na obodo anyi isi na mmadu wo odi ife di otu anwa ife ya emen. Etekikwa ya serious we pull mother we chutuo ya na okwa maka na ife facho. We chutuo a whole mother general na okwa maka na purpose anaje kuku asele against mmadu kiwe tituonya. That's the fall akutuoye ekwro tachuta akutuoye na muweze ga kwoto nowa mbe mmadu mere gi feel like instead of offering it to God,
ma mmadụ kwuru okwu like ya, especially ikwu ife mmadụ na-adị na-eme, ife ojii na-eme. Nya kpatara na John the Baptist gwa King Herod, n'ịkpọrọ nwunye nwanne gị nwoke naba na ọ dịrọ mma. Onye lụgazikwa ọ ga-abụrụ nwunye nwanne nwoke akpọ anaba, onye iwe dizi ọsị onye si gị kwuo. O wee gwa Herod ihe ọ ya eme John the Baptist ka emechie ya ọnụ. E wee kpọrọ John the Baptist wee tinye n'ụlọ nga. Ka etinyesịrị ya n'ụlọ nga, o zụrụ ha Herodian. O zụrụ ha ya, o mere gịnị? O ruzie mbọsị birthday the king. Adị ahụ anyị wee pụta wee gbarịsichaa egwu. The king wee like egwu ọgba wee sị ya, I promise you, ask me for anything, even half of my kingdom, I will give it to you. Nwaanyị o mere gịnị? Nwatakịrị nwaanyị ọgbara gakwu nne si ya, kedu ife mma yọ eze, kedu ife mma agwa ya na nchọ? Na akụnụba niile dị n'ụwa ọ bụrụ ya ka ọ chọọ. Ihe niile dị n'ụwa ọ bụrụ ya ka nwaanyị achọ. Ihe ọ chọrọ onye anụnwa kwuru ife ọ chọrọ ya, ife ọ laikiri ime, ikwu iko ahụ ọ laikiri. Onye anụnwa kwuru udo okwu ya, onye si ya kwuo, si gbuo ya ka ọ rapụ ikwu ya ọzọ. O wee si nwa ya jee si king na ihe chọrọ isi John the Baptist ya were ọ bụrụ n'efere ya tinyere ehu n'enu efere, ya tinyere n'ime efere. Nwaanyị wee jekwu John the Baptist, nwaanyị wee jekwu the king wee si ya na achọrọ m isi John the Baptist. Wee wute the king, wee wute onye isi. Ifu ikwe nkwa, ị na-ekwe nkwa, ịdị careful nkwa ị na-ekwe. Nke onwe nkwa ị ekwe, ọrụ ahụ ịjụ. Mana onwe nkwa ị no matter nkwa nkwere n'ụwa, ọ bụrụ nkwa ya eri isi mụ, mmasị ọma wọkụ. Nkwe gị nkwa na mmazụnye gị moto, nne anyị jiri m ego moto, mmezu ori. Si gị na mmemme nwuzie, ọsọ gị kpọm onye wayo. Ọsọ gị kpọm ihe ọbụla sọ gị kpọm na nwa onye ojoro kpọm ya mmazi ya na na-azọ ndụ m maka ose etie ị ga-agọna ha m, ose etie ị ga-agba ọsọ. So ị na-ekwe nkwa, ịdị careful nkwa ị na-ekwe. Ikwekwana nkwa ahụ atọfu mgbe ife dị mma, mgbe a na-atọ, mgbe a na-achị. Ị na-anya fụ na mmadụ chọrọ iyuzu gị. Ị na-anya fụ na ọwa ọkụrụ. Izere onwe gị. So King Herod ezere nwe onwe ya. Okwa maka nwaanyị, okwa maka ihe nke ụwa, wee kweta wee je gbuo John the Baptist. Wee were isi wee bunye nwata nwa agbọghọ. Gị ka nwata nwa agbọghọ ji isi eme ka ọ bụsi John the Baptist ebe ka ọ nọ n'ụbọchị nke taa, ọkwa onye ọbụla nwụchago. O nwere ofu onye nlaikiri ọfụma a na-akparịta. Ọ sịkwa na ndị niile buru ya agha n'ụwa na fa anwụsịchagokwa. Ọ bụrụ onye ọbụla ka ị eme ihe ọjọọ wee na free. Ọ bụrụ onye ọbụla ka ị apụtanwu na social media wee dorie na filie na mụ na onye ma onye mbụ onye ya ekwukwa, agbacha ọsọ agụọ nwanyị Chineke na-afọ gị. So ife na-ekwu bụ sister nna kọlụ na akọ bụ mother, e wee mee ya akaja, o wee na-ewi ebe niile na home mother general of a congregation no na-edina nwaanyị ibie. Maka na enwere onye sister gị na enwere okwu, enwere onye sister ya na mmadụ sere okwu
na-adịghị na mma. The first accusation a na-enye gị o number 1 o fake. Ọ bụ no fake, ọ ma eme nke. Gịnwa bụ imitate, gịnwa bụ original, nyanwa bụ fake. Number 2 bụ na ọ na-edina nwaanyị ibie maka na ị na-arịa n'anya nwere nwoke a na-afụ n'akụkụ ya. Ọzọzikwa ha nwere ike gafọda si na ị na-achụgharị ụmụ nwoke na ịwa abalị agba aka. Ọzọkwa si na ị na-achụgharịzi di mmadụ. Ọzọzi a na-eji ike akpọ ndị sista ndị ori. Ọ bụrụ onye fada si na onye ori o mene fraud. So onye echichi ọbụla amara n'ihe ndị agha ya eme ekwu ha eji ha na ya pidie n'ihu atagịa ya nke ya agwụla. Mana ya ka na-agwa unu mgbe mmadụ bịakwutere gị si gị na onye anụnwa ma kemgbe ogo afọ one na one just of a sudden ọ bụzi nke abụ. You jụọ ya, what is your interest? What is your problem? So mana good news m na-enye unu bụ wee megide ihe sister wee nọrọ, mother wee nọrọ n'ekpere maka na ekpere amaka. Ekpere amaka. You can't hide too long. Chineke nke anyị na-efe, chi nke igwe ndị agha. God the eternal Father, God the Son, God the Holy Spirit. Ọ da agbaba anyị aka. Ọ na-alụrụ anyị ọgụ. Mgbe ọ bụla igburu ikpere n'ala. That's why I tell people, how do you fight your battle? Fight your battle with your knees. Ife na-eme. Ọtụtụ mmadụ ka ị na-anụ na ha nabara ụra nwụọ ha pụtaghị. Ịmara ife gburu ha. Ịmara onye ha mejọ. Ụfọdụ asị gị inweta ụdịrị fatal motor accident ha nwee. Ụfọdụ nwebe problem dị iche iche na business ha n'afịa ha. Onye ka ọ dịrị mma ya na-agba asịrị ya nwe Attire na-asịrị. Onye ka ọ dịrị mma ọpụta na social media na-akọtọ mmadụ ibe. Onye ka ọ dịrị mma ya na-ebu mmadụ ebubo. Because ihe ahụ onye a na-ekwu na-ewute gị ọ maka na ị na-eme. You are into it, so you are mad. Onye ị na-achọ ka ị esi wee silence yo onye ahụ ya okwuzikwa n'ọzọ. Otu ha na-achọ mbọ niile ha ya agba n'ụwa ka ha kwụsị mmadụ mara ịpụta social media ekwu okwu. Nwaanyị ekwu arụ. O nwere onye sista na-ekwu okwu ka ya ọ bụ fake. Ekwe m ekwe. Ifuru n'anya mana afọ nge n'anya. Ọ bụ na m afọ gị n'anya mapụta na social media ka nkụzielu gị. Ka zie gị ozi. Chukwu nke na-ejere ozi si m zie gị. Chimekwekwana ka ihe tinyere n'ime m nọrọ n'ime nwa. Onye nwe m ekwekwana ka ihe ejiri mara m nọrọ n'ime nwa. Daddy ekwekwana ka ozi ziri m nọrọ n'ime nwa. Papa m ekwekwana. So kedu ife nnachi kọwa bụ na mmadụ a na-agwa gị oge emegidere investigation megide investigation Chukwu wee zaa ekpere wee chọpụta na mmadụ dị Samu nwa n'ọbụ ugoeze Jizọs, ugoeze n'ime Chineke. Abụ m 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 ugoeze n'ime Chineke. Mgbe eji chọpụta na mmadụ bụ ugoeze n'ime Chineke, wee kwuo na aka ya dị ọcha, na ọ bụ ọmarịcha nwa Chukwu sachapụrụ, na ọ maka eziokwu ya, na ọ si ndị a unu emezi na ụdịrị ife dị otu a asị onye nọ n'ọchịchị. Wee decide ya iframe ya up.
ihe ahụ mere nwanne gị emege ọga dị gị mma. Emege ọga dị gị mma. Emege ọga dị gị mma. Ihe ahụ mere onye ọzọ emege ọga dị gị mma. Asị gị ọga dị gị mma. Nwanne m ọga dị gị mma. Ihe ahụ kwuru maka onye ọzọ emege ọga dị gị mma. So, ị nọ na social media na-egwu ndị mmadụ wayo, na-ezukọrọsi ihe ndị mmadụ. Mara Mario pụta na social media sị, n'ime ụdịrị ihe ha adịghị mma na ị na-emewa ndị mmadụ obi. Ịbanye ebe ọ bụla a na-ekwujọ ndị ụka, ịbanye kọtọba, ịbịa na peji m kọtọ mechie ọnụ. Isi m mechie ọnụ ebe m na-arụ ọrụ nke m. Eke na ọrụ eke nke nka m na-arụ ọrụ nke m bụ ozi Chukwu ziri m ịgwa gị na ụdịrị ife ahụ ị na-eme adịrọ mma. Asịọkwa gị na abụ m angel. Asịọkwa gị na abụ m sacham. Mana ezienu m ozi zienu gị, aga m ezinu gị nnụ. Abụ m onye ozi. Maka ozi anu aka nji anụrọ m di. Maka aka nji amụrọ m nwa. My lifetime, I will give God my lifetime. Ooh! My lifetime, I will give God my lifetime. If I give God my lifetime, He will take care of me. He will never let me die. I will give God my lifetime. I want you to feel my joy. I want to share my joy to you. In every circumstances, be happy. Offer things to God. Unechekasiz no one. Mwana emegide gị oge na-eche ni nwana gwandu wamba ni nwere eze Jesus na ịka nọkwa n'ọgbọ, that you are unstoppable. So akụkọ na-akọrọ unu, imagine the rise of murder. Ewe bịa na congregation ewe si na ya azụgharị mpi onye isi. A ga-enwegharị chapter, a ga-enwegharị election to know the new superior general. Ewe me election. The whole sisters of the congregation gbakọ ewe me election. Guess what? Ime onye ha tụnyere superior general. The same woman ha mere accuse, those group mere accuse. No na-eme nwanyị. Hey! Praise the Lord! Hallelujah! Onu kwuru njọ ga-ekwu mma n'ime ndụ gị. Onu kwuru njọ ga-ekwu mma n'ime ndụ m n'aha Jizọs. Onu kwuru njọ ga-ekwu mma n'ime ndụ gị. Onu kwuru njọ ga-ekwu mma n'ime ndụ m. Onu kwuru njọ ga-ekwu mma n'ime ndụ gị n'aha Jizọs. Amen. I want you to believe. When Jesus say yes, nobody can say no. When God speaks, every other speaker becomes a noise maker. Do you believe? Shout hallelujah. Hallelujah. So, obigada namba. No nyai nefe marozo. Obi matunujo. Onye nedumu maluzo. Obi matunujo. Onye nedumu maluzo. Asingada namba chim nefe maluzo. Obi matunujo. Onye nedumu maluzo. So, biko nwannem. Stop character assassination. Stop false accusation on anybody.
You're only bringing curses upon yourself, curses upon your life, curses upon your entire family, your entire generation. Before you say anything about anybody, find out the truth. Ichi mama ju n'onyirom. Ichi mama ju n'onyirom. Ichi mama ju n'onyirom. Ijoyo sigi na manwugo. Remember, tomorrow may be your turn. It could be your own biological family. Your siblings can turn against you. It's karma. Remember, in association, they can turn against you. Remember, in your working place, they can conspire against you. Remember, even in your business place. So don't do it to somebody. Don't hide under. Because the pains and suffering can last forever. So, I'll stop so far. I'll be bringing to you people good news. The word of God to help you live a happy life. If you have joined in lying against anybody in this world, in false accusation, I've seen a situation where I saw, I see, I crucify you. But after that, what next? Somebody was falsely accused and he was jailed for 25 years, accused of being the one that killed his father. They put on her eyewitness. Even in America, it was after 25 years that somebody came out. The original person buru papa, the boy. Nenye nwa ikogo ku say nenye nwa we report so. Nekwa ife men. You know? So, mi na-eme ihe di aya. Echefukwana na ịmaro echi. Onye bili ni jikere na ọ na-eje ori, jeruo agbagbuo ye. Ọ mana ya enweti ya, mana ya agbagbu ye mbosa. Ka ọ na-eje bụ na ana free. Enwere onye me echi. Be nice. I want to pray for you, for everyone that is going through pains. Pains of false accusation. Pains of meeting people you think that love you, but they don't love you. They only want to use you. They only want to benefit from you, but they don't want you to benefit from them. People that you give time, but they don't give you time. They don't have, faithful, where they are being crucified, they cannot speak for you. They cannot fight for you. They are there, watching you cry and pretending to love you. I want to pray for everybody that is crying secretly. There is too much intimidation, cyberbullying, character assassination, hate, injustice going on in our society this day. The heartbroken one is the ones that comes from the servants of God against one another. Father, forgive us. Father, redeem us. Father, enlighten us and sanctify us. Father, Lord, fight our battles, both secret battles, open battles, physical battles, spiritual battles. Is there anybody manipulating us spiritually, fighting us spiritually through any power of the evil forces? Father, I send it back to the sender right now in the mighty name of Jesus. Father, I call upon the Holy Spirit
Holy Ghost fire. Father, send your thunder against any manipulation from the evil forces, from the kingdom of darkness against the children of God. In the mighty name of Jesus. Any manipulation, anything from the evil forces. Any block, any mountain that is in front of us, destroying our future, destroying our personality, destroying our existence, the gift you have given us, the power you have given us. Father, take control. Father, take possession. Father, you are everything. Father, upon the gift you have given us, upon the code you have given us, Father, I call upon thy holy name. Father, do it again. May your holy name be praised, adored, and glorified. Father, look at the mountains. The mountains blocking our progress, our sources, our future, our happiness. Anything you have given us, any power trying to take away what belongs to us, what you have given us. Father, I call upon thy holy name. Father, back to sender. Father, delete and uproot in the mighty name of Jesus. Father, cover us with the precious blood of Jesus. Father, any attack from the kingdom of darkness, from their kingdom, from their manipulation, from their... Father, I call upon your holy name. Do it again, back to sender in the mighty name of Jesus. Amen. Father, the devil rejoices when he feels that the child of God is being destroyed. The devil rejoices. But Father, today I cancel any rejoice of the evil one, any rejoice of people from the kingdom of hatred in the mighty name of Jesus. Father, Lord, be with your people. Your people you have called to come and work for you in truth and in spirit. In the mighty name of Jesus. Amen. Nam kambunia hagenu onye na-eme mma kibue eze kambunia hagenu okwere nkwa mee ya kibu amara m n'igeme kobi dị m mma o amara m n'igeme nu kobi dị m mma Jesus amara hey Chineke mgbe ndị ụwa na-anụso ụmụ gị ọgụ Chineke mee ka obi dị ha mma. Is there anybody still fighting you, still assassinating your character, your personality, that you have been falsely accused? Father, Lord, do it again. Do it again. Remove that mantle. Remove that mantle. In the mighty name of Jesus. Remove that mantle. In the mighty name of Jesus. Let them go down. In the mighty name of Jesus. Father, stop it. In any way you can. In any way you wish. You know what to do. Holy Spirit. Holy Spirit. Holy Spirit. Father, take possession. Father, take possession. Father, take possession. May your holy name continue to be praised and adored in the mighty name of Jesus. Amen. Have you been falsely accused? I want you to wipe away your tears. Is somebody attacking you because of your gift? Because of what you have that they don't have? The Holy Ghost has taken control. He has taken control over your life, over our life. In the mighty name of Jesus. Amen. In Amara Chimaka, Obuni Mai no Bodogwu. In Amara Chimaka, Obuni Mai no Sirike. In Amara Chimaka, Obuni Mai no Bodogwu. Chineke mu Sirike. Chineke mu Bodogwu. Obodogwu. I love you all. Have a blessed day in the mighty name of Jesus. Amen.